A big Turkey since 2018. And na Turkey, Agmandi on Turkey of ma, Hancha in the Mamonian both Mofma. In a Okay. Turkey, Demma, Mbo Demma, but can work as a bish. Mass one name be a Turkey. What do now? Immediately, it was the currently now. Bish. Mass one name, in fact, Bish. Onwe akumiye. Iya bidoro ebe 3 years ago bịa na exchange nation ndị mmadụ aghọta mgbe a China mepe ọkwa na aghọta because na ibe na Turkey Bish ihe eji aka gị create onwe gị ihe ị na-eme. I'm telling you the gospel truth. You have to be self-independent. I na-ekwu kwa times ka anyị na-try pass knowledge to people who doesn't know. ọkwa na aghọta ebi m Turkey oge m bịa Turkey Bish mana ibe obodo ebe ị ga-ebido obele like o nwee kwu na ọ na-alụ ọrụ Bish ịlụ ọrụ Turkey ịrụ ọrụ Turkey o nwere ike 15 years inwetebe na ego eji agba flight 6 hours and enter Nigeria. Hey! I'm being sincere to you. Obodo m bi Turkey agozgo mana m aga na-abata nwunye m gụrụ akwụkwọ na Turkey. O nwevuru two people email interview before mgbe m na-ekekwa life gị ha ụfọdụ ụcha Kim League ha na-egosi gị si gị na ịbịa ozugbo with business visa gị ga change tourist to work. Bish is a lie. Echi ọ menye contact ndị ọcha na-eme akwụkwọ ọkụ na-ege m ntị ka ishi atụtụ ha mara onye bụ onye ishi ata they will respond to you. Bish since 2022 Turkey anaghị enye akwụkwọ ma ịbịa Turkey ebe ihe nwe permit. Once you a new person bịa Turkey since 2022 you can never have permit. Onwe mgbe o rukwa ha sị ịma Turkey onwe ka esi nweta a kind of aka times ikonja ndọcha bidi charge $3,500 iji melu a new person batara ọfụrụ resident permit ọ bụkwa work permit residency. Bish biko onye batara obodo ebo ka ebe weta $3,500 ọ ga-eji eme residency 4.5 million. then ọ bụkwa na iwetara residency Bish na ị ga-eji ya nwelu gbata ego gbanye na akpa gị Bish ọkwa just ka ije na-akwụgharị and Turkey enwe human right without residency nwere ike ifu polisi ọ na-aga agbajie tufuo n'uruchukwu n'iru mmadụ without residency Bish ifu otu anọkọta na iji akwụkwọ ifu eke na-agba ọsọ gị na-ekele nwe intercourse ijikwa akwụkwọ edekwa legal. I'm being sincere to you bro. Ka anyị na-ekwu kwa ifu let's call a spade. Bish a na-ekwuzi maka ndị na-ata afụ na Turkey a na-ekwu maka Bish ọkimi ahụ sịga na-alụ ọrụ Bish ọkụ ebe a na-eme kemikal ndị be ahịa achọghị nwa na kidney failure everyday ka m na-atụ ego kidney failure liver failure Chibike ị na-amụ amụ die nwaanyị iji ikwu eziokwu ịnọje na-amụ amụ achọ m ikwu okwu ịntanetị ogodi ya nwa na nweke ka m chọrọ ọnọ kịta asịghị ọrụ obodo na ọrụ obodo si ọrụ obodo asịrọ Bish obodo asị gị na gị bịa oge nwe ndị sị gị mgbe a na gị bịa with student visa Bish obodo ịbịa gụchaa akwụkwọ n'obodo enwetenwu ọrụ asị gị na maka na ịbụ onye ojii biko obodo ahụ dị mma. Bish na the whole world ịmaka Turkey ịma ihe bụ nursing Bish nwunye m met nursing na Turkey na-akwụ na ya bụ $4,500 nwunye m na Atlas University Istanbul na ka Italy gụchaa eme o ji ishi ọrụ na ọ na-asụkwa obodo ọfụma maka onwe ndịkwu maka language barrier. Nwunye m mụrụ obodo o nwere asnọ egini nwa na Turkey ọ na-asụ Turkey o ji ishi ọrụ ịma ndị agwa na ọ ga-arụ na gọọmenti hospital ebe ọ ga-arụ bụ na private ndị a na-emecha surgery imi na anya ebe ya na-akwụ ya 30,000 TL which is just minimum wage. Nwaanyị gụrụ akwụkwọ n'obodo Igbo m kwụrụ ụgwọ akwụkwọ ọkwa na-ege ntị Bish biko ọ bụrụ na ka nwee nọ UK ka nwunye m bịa agụ akwụkwọ cha bụrụ nọọsụ anya sị na ya arụ na gọọmenti hospital. Bish na onwe ebe ihe esi maka anyị na-ebu nwoke anyị na-agba bọọlụ Bish ifunugo onye ojii na-agba Turkey bọọlụ national team ha ọrụ Europe ka Turkish n'ọdịna ifunugo ya obodo a bụ obodo they don't give you a dime ọ bụ na agbarụ gị na dị etu a they don't give a dime. So mmechi maka na mbi Turkey were na-egbochi ihe ọjọọ n'ime Turkey sorry bro ị na-aghọta mmechi maka na mbi ebe a na-egbochi ihe ọzọ n'ebe a Turkey ụzọ agara ọfụ na ifo ndị na-anọ na-achọ ndị na-anọ na-achị na-ana onwe ndị na December na-anọchitebe back onwe ndị ji akwụkwọ ha ka dị valid ha na December ịbụkwa ha na-ebatabe asị gị nna ka m na-egote adishọn ga-abata ọkụ na-ege ntị ọ bụkwa n'ebe ọ ga-abụ ọ bụ na inwe obodo aka ọrụ bịa kasị na ọka ị ga maọbụ aka ọrụ inwe na Baịbụl bịa ọ dịrị etu anwa Bish ọ ịbịa most of us bụ ibe na-azụ akwa ọ bụ na ịmụ anya akwa ịbịa ị ga-azụba akwa o nwere ebe ndị anyị na-ekwu ka a na-akpa Aksarai ha ncha ma ha na ebe a ka ha na-abịa na-eme obere local exchange